Ndị be anyị ndewonu. Kedu ka o si aga n'ogbe gị? Eji maka na ọ na-aga ọfụma n'agbanyeghị otu imi na ya dị Naịjirịa. O nwere ihe onyonyo m fụrụ n'igwe ịntanetị, m wee sị ka m wetara ya unu. Ọ kacha ndị a na-ada akụziri ụmụ ha Igbo, ka m weta ya ka unu nenee ya, unu tụnye uchu na ya, tụgharịa alo ihe unu chere gbasara ihe onyonyo ahụ. Mba China na-akụziri ụmụ ha kịta asụsụ Igbo, ma ọ bụrụ na ị mahụ ka ị mara ya. Ha na-akụziri ụmụ ha asụsụ Igbo. Unu mana mba ndị a, ihe ha chọrọ ime, ọ bụrụ na ha chọrọ ime ihe ahụ afọ 50 na-abịanụ, ha ga-ebido kịta tụwa ntọala ya. Ịbịa n'obodo anyị nọ, mba Spain, ndị Chino, ha na-akpọ ya Chino, ndị Chino ewerechala ihe azụmahịa ha. O nweghị ebe ị gara tinye isi na-agaghị afụ Chino. Ha na-akwa akwa, ha na-eme ofe ọbụla, nwee nke ha na-anaghị eme. Ha na-anọkwa, ha bịa nnọọ, ha nwere ike kọpịrị ofu ụlọ building, ha niile ha ga-anọ ebe ahụ. Ha nọrọ, ị gaghị ama na ha na ebe ahụ sef ha ji ya mere production company. Ha na-eproduce ihe na sewing machine, ha kwacha akwa, ha bupụta etinye ya label, ọ dịghị iche nọ Italy ma all those other places. Nya abịa m fụ ihe onyonyo a wee na-atụgharị n'ime onwe m, kedu ihe wụ ebumnuche ndị Chino? Kedu ihe ha bụ n'uche wee na-amụ asụsụ Igbo? Kedu ihe ha bụ n'uche? Kedu ihe akpụ na ntị ata? Ma ọ rụọkwa nna masị ihe mmadụ kpụ na ntị ata, kedu ihe akpụ na ntị ata wee na-amụ asụsụ Igbo? Unu kirie ya biko na comment section, unu edenye ihe unu chere bụ ihe mere ha ji na-amụ asụsụ Igbo a. Maka na akwụkwọ ka anyị mụta isi oyibo, kọmbịa debe wọta mmiri faya ọkụ. Today bụ tata, yesterday ụnyaahụ. 你好，怎么说？谢谢怎么说？非常棒。第一个是美食，我们有很多美食，特别好吃。你们到时候到你那边，我请你们吃好吃的，好不好？好的。我们是舞蹈天赋的，我们想不想让姐姐跳个舞吗？然后最后一个是我们特别擅长做生意的。现在到尼日利亚伊波地方会有很多中国人来到伊波地方做生意的。下一个我就教你们一点一点伊波语，但是我教之前呢，我要给你们说，尼日利亚呢是官方语言是英文，然后每个民族都有他们的方言，就像重庆是不是有方言呀？要重庆话。广东是不是有方言呀？对，很多地方都有他们自己的方言。你好，用伊波语怎么说是你对我？再说一遍。谢谢用伊波语怎么说是打喽？打喽。那再说一遍，你好怎么说？谢谢怎么说？非常棒，你们真的很聪明。接下来就没有了，下次我就再给你们带来关于尼日利亚的文化还有其他东西。拜拜。等一下，白雪曼姐姐，还有问题是吗？有问题。这里我送出2个礼物啊，
我现在选一个男孩子，一个女孩子到台上来，白雪曼姐姐跳一点点舞蹈，你们跟着学，好不好？好。